otu jikọtara ndị nke nọ na ọgbọnlụ bụ ndị nke gara n'ihu eto gọvanọ Chukwuma Soludo maka ọsọ enyemaka nakwa nyocha bụ nke o tinyere ya bụ nsogbu dịgasị iche iche bụ nke jupụtara n'ego urubere bụ nke a na-atụkọta n'ime steeti a. Ha kwuru okwu site n'aka onyeisi oche nke otu Nigerian Labour Congress NLC bụ Comrade Humphrey Nwafọ n'Ọka na ọgbakọ nkụzi otu ụbọchị bụ nke ji wee nebegharị anya na ya bụ amụma ego ntụkọta orubere bụ nke a na-akwụ n'ike nagoro ezumike nka n'ime steeti a. Onye nta aka anyị bụ Chibụzọ Obidike bụ nke ji ya bụ akụkọ n'akụkụ. Comrade Nwafọ kọwara na n'ife dịka afọ 6 bidoro n'afọ 2014 ihe ruru pasentị 5 ka a na-ewepụ n'ego ọrụ ndị ọrụ kwa ọnwa n'ọnọdụ Contributory Pension Scheme, ebe ego ahụ bụ nke anaghịkwa eme ka o ruo n'aka otu akpọrọ Pension Fund Administrators. O kwuru na ndị otu ọrụ na-ayọ ka akwụsị ya bụ ego a na-ewepụ n'ego ọnwa. Onye ji ọkwa Head of Service nke Anambra State bụ Barrister Theodora Igwegbe, onye kwuru okwu site n'ọnụ Permanent Secretary na-ahụ maka ego n'ụlọ ọrụ ya bụ Maazị Chinedu Achọ, kwere nkwa njikere gọọmenti dị ịhụ na nsogbu niile gbasatara ya bụ amụma bụ nke edoziri. Onye ji ọkwa Director General nke ụlọ ọrụ National Pension Commission bụ Omolola Oloworaran, onye kwuru okwu site n'ọnụ onye ji ọkwa Head of South East Zonal Office nke ya bụ ụlọ ọrụ bụ Chiadi Nnọka, kọwara na uru ya bụ amụma Contributory Pension Scheme nwere nye gọọmenti gụnyere ịhụ na enwere nchekwa nye ọnọdụ ego ya nakwa inwe ọnọdụ ndị ọzọ maka iwunye akụ na ụba.